Ndewo. Hello. No. Welcome to today's lesson. In this video, we are going to learn about some preposition of place in Igbo language. At the end of this lesson, you should be able to use some prepositions of place in your conversation in Igbo language. N'ihu. Nnụnụ ahụ nọ n'ihu ụlọ ahụ. N'elu. Nnụnụ nọ n'elu ụlọ ahụ. Okpuru. Nnụnụ ahụ nọ n'okpuru ụlọ ahụ. N'akụkụ. Nnụnụ nọ n'akụkụ ụlọ ahụ. N'ime. Nnụnụ nọ n'ime ụlọ ahụ. N'azụ. Nnụnụ nọ n'azụ ụlọ ahụ. N'etiti. Ụlọ ahụ dị n'etiti nnụnụ abụọ. Nso. Nnụnụ ahụ nọ ụlọ ahụ nso. Dị anya. Tere aka. Nnụnụ ahụ dị anya n'ebe ụlọ ahụ dị. Nnụnụ ahụ tere aka n'ebe ụlọ ahụ dị. Na. Onye ohi ahụ nọ na mkpọrọ. N apostrophe. Nne nwanyị ahụ nọ n'ụlọ. Na has other functions, but right now we focus on its function as the preposition in, at, on in this video. When it is used as in, at, on before a word that begins with a vowel, it loses its A and is replaced with an apostrophe. Example: Echezola nọ n'ụgbọala. When it is used as a preposition in, at, on before a word that starts with a consonant, it retains its A. Example: Ọtụtụ ndị Igbo bi na Nguzu Edha.
Akwụla n'ihu onyonyo, ị na-anọchi m ụzọ. Bịa nọrọ m n'akụkụ ka m nwee ike ịnụ ihe ị na-ekwu nke ọma. Anyị nọ n'ụgbọelu na-ahụ ndị mmadụ n'ama dị n'okpuru anyị. Ị kwesịrị ịtụgharị ka ịhụ ya. Ọ dị n'azụ gị. Nwoke ahụ nwụrụ anwụ tọgbọrọ n'ala. Kpachara anya gị ka ị hapụ ikpuchi okpokoro a. Wụsa akwa n'elu ya. Ụzọ ụgbọ oloko nke dị n'okpuru akwa gbara ọchịchịrị. O leliri anya n'elu oroma dị n'elu ya. Ị nwere ike ịnọ n'oche ahụ. O nweghị onye nọ na ya. Ụgbọala ndị uwe ojii bu ụzọ bịa. Onye isi ala nọbụ n'ụgbọala nọ ya n'azụ.